idiri be ha omenala na-etopue anyị akwadone anyị apụtana na chi abana omenala na-etopue omenala na-etopue anyị amaghị nke mmadụ idiri be ha omenala na-etopue anyị akwadone anyị apụtana na chi abana ekere mba na ahụ Igbo mmanụ rienụ ṅụọnụ kachanụ anyị abatagokwa na ama Igbo ebe a na-eme ihe gbasara Igbo okwu Igbo na omenala Igbo ebe okwu na-adagbu ụwa onye ụlọ na-anụ ọnụ ya ka bụ agụgụ ụzọ oje mba niile ihe anyị ji wee bịa n'ụbọchị nke tata bụ ide ekwu okwu gbasara Igbo ị na-akọ ya mabụ ogele maka omenala anyị agaghị efu ọ nwụrụ nwa amadi anyị ji wee bịa n'ụbọchị nke nwa amadi a bụ kpum dị na mmadụ n'ala Igbo o nwere ihe o ji wee bịa ịgwa anyị ihe ahụ maka na a sịkwa na Baịbụl kwuru ya mgbe Baịbụl kwuru ya ọ na-ahụ n'ama a sịrị na ndị Igbo bụ ndị Juu ụmụnne Jesu Kristi ebe ọ dị otu ahụ anyị ga-amata n'ihe o ji wee bịa maazị nọ nne oleekwana ihe bụ aha Igbo mmanụ ya rienụ ya ṅụọnụ ya udo dịrị unu ọ ga-adịrị anyị mma n'Eke ọ ga-adịrị unu mma n'Orie ọ ga-adịrị unu mma n'Afọ ọ ga-adịkwara anyị niile na mma na Nkwọ ọmụ abụ onye a na-akpọ Lekwa Jona awụ m nwa afọ Anụba nọ n'ime Amaeke n'ala Abịrịba dị na Ọhafịa Local Government agụbụ ụzọ eji maka n'ime ebe ahụ ana m eje mba mana obodo m batara wee kwụpụ okwu m wee sị ha ọ ga-adịrị obodo a mma bụ ala Abịrịba maka na iruo ọ bụ na ịma mba pari ịma o nwere ebe ndị ọcha na-akpụ pari nke mma bụ London maka na Abịrịba bụ small London chere ndị ka m gwa gị o nwere mgbe ọ dara n'agha n'obodo niile a na-akpọ ndị Europia a sị na mba a na-akpọ Paris ọ dị na obodo a na-akpọ France a sị na onye amanarịsịrị na mma ịbịa n'ala Igbo ebe manarịsịrị na mma bụ Abịrịba nkwụ ya moto m agaghị ofu ndị polisi achọta ya maka ndị a nwere ihe ha ji wee bụrụ oke mba ndị a bụ omepụrụ onye ọ dị ndị a na-agba mbọ ka ha were bụrụ ọka ibe onye ọnụfụrụ ebe a si ala Abịrịba wee bịa bụrụ onye Abịrịba kwepụfuru nga okpu isiri ike ọ nwekwara ndị nọ Abịrịba nso ndị sịrị na ha bụ oji isi asụ isi aka m adịghị na ịchọwa mba efu mba Abịrịba narakwanụ Abịrịba Kano nnọọ nne maazị Lekwa Jona nnọọ nne onye ma gị maka omenala na-ezute onye mụ ya na-echekwaba ndị mụ ya ekene ga-adịrị Olisa na o dekwabara anyị n'ụbọchị nke tata gị onye na-ege anyị na ntị ọ bụrụ na ọ masịrị gị nụnyere anyị o nwere aka ekwentị m dị na iru onyonyo gị metụrụ m aka na ekwentị obere ife ka ọ ga-ere obere ihe a na-ewepụ n'anụ ka ọ ghara ịtụ ilu sọsọ ka a ga-eri maazị ihe anyị ji wee bịa n'ụbọchị nke tata wee bụ ogirisi ọgịnị bụ ogirisi a ga-ebido ọ na-ada kom ka anyị wee nwee ike isote gịnị bụ ogirisi ụmụ Igbo udo dịrị unu lee akwụkwọ m ji ebe a akwụkwọ ogirisi ka ogirisi wụ ezigbo mgbọrọgwụ Chukwu Okike kepụtara tinye n'ala Igbo maka ịdị na-enyere ụmụ Igbo niile ma ụmụ ụwa niile aka
ogirisi bụ akwụkwọ na-arụ ọrụ ọbụladị ihe gbasara arụ isi ike ma ọbụladị ihe gbasara ihe mmụọ ma ọbụladị ihe onye ọbụla na-achụ achụ n'ụzọ na-ekwesịghị ekwesị ịmara anya ogirisi ụjọ mmadụ na-atụ gị n'ebe ọbụla ibi maka na nwaanyị nọ n'ime ya orika ogirisi bifa na-eji edewe ịma oke a na-eji ya ama oke obodo mbụ lekwa ebe oke ha ruru amanye ogirisi ebe ahụ iji wee kewapụta ha na obodo ọzọ maka na etinye akwụkwọ ogirisi ebe ahụ afọ ha ala ya mba ọzọ ahụ fụ ya ha mma abịa gafee akwụkwọ ogirisi bịa zọsịwa ndị tinyere ogirisi ahụ ana maka na a na-adị abụọ ekwekọta mmadụ abụọ kwekọta si lekwe ebe owe oke ha amanye ya ebe ahụ otu a mkpọ ya esi wee dị ife Baịbụl kpọrọ awa ancient landmarks. Chere ị sịrị na ancient landmark